Ndebe anyị awụchigo m ọzọ n'igwe onyonyo nke na-eme na isi mbido TV ebe ihe niile na-eme mana onwe ebe ọzọ na ma ọ bụ n'isi mbido nwere ebe ọzọ iji agwụ mgbe niile hapụ ihe onyonyo gị n'isi mbido maka na ebe aka ga na-anụ akụkọ ndị ahụ na-amasị gị nnọọ gbasara ndị niile ahụ ịma aha ha ndị celebrities n'ahịa na-ahụ mana Instagram ma ị na-ele na ihe onyonyo ebe aka ga na-anụ akụkọ gbasara ma ndị egwu niile ahụ na-amasị gị nsogbu adịrọ nke a bụ iji nabata na oge aṅụrị pụrụ iche maka ebe aka na-eji enwe aṅụrị ka ya na-akọ akọ ndị gbasara celebrities na ihe ndị ọzọ mana echefukara na ha mbụ Chibuike Oneke na-wetara unu ihe mgbe niile mana kịta ka anyị banye n'ihe anyị ji wee bịa akụkọ mbụ nji wee pụkọta unu n'ụbọchị nke taa bụ ụmụ onye na-agụ rap Olamide Sign mgbe ahụ oge ọ gụrụ Who You Help gụchaa ya ha bịa gụgharịkwa onwe nke ọ bịa gụgharị remix ya wee feature Davoli Osani Davoli mgbe ahụ ndị niile nọ ịkọtụ na-eti mgba na-enwela rapasị n'ịkọtụ wepụta na ịkọtụ abatara na map ịghọtago ihe ha na-ekwu mgbe ahụ Sign na YBN ya wepụta ofu egwu nke akpọrọ Way nọgide ọ dịka na ọ na-ahụzi Davoli naanị na Instagram ya na-anụ egwu ya na redio ma ebe ọbụla mana Davoli izuụka gara aga ọ nọzi na YBNL ọ bara New Music Nation na-ekwu na ihe mere o ji hapụ YBNL mana ọ like otu esi wee na-ama na-eji ya na YBNL ndị mmadụ ma na-ajụ ịnọ na record label ọ yọtara ihe nọ n'ime ya ka ọ gịnị maka na ndị mmadụ na-asị na enyere ya major contract na ọ bụrụ contract ka o nwere na o nwere ihe dịka affiliation ngwa bịa ka enyere ka anwalee gị n'ọ ka esi wekwa n'ọ bịa ka anwalee gị anyị na gị na-emekọ mana ọ bụrụ na ị na-ewepụta gị egwu ihe na-ewepụta na aha YBNL mana ma na-asị na ọ bụrụ na ị bụ artist n'ebe ahụ a na-enye gị record deal mana ihe na-aba n'ime ya mana Davoli a na-asị gị nke ya banye kịta record deal ọfụrụ ị nwetara were emepụta ihe maka na ndị fans gị na-atụ anya ihe dị iche pụrụ n'aka gị nke a wee were mana akụkọ ọzọ mana ije na Instagram ịfụ na ọtụtụ ihe na-eme Adasa Koki pụtara n'izuụka gara aga sị na o jere iwepụta ego n'ụlọ akụ ya bụ $1,200 mana o ruo ebe ahụ onye nọ na kaụnta ya bụ onye na-arụ n'ụlọ akụ wee nye ya $12,000 ọ bụrụ na ọ gị nwa ka ihe ị ga-eme ama ụfọdụ ga-asị ya na Oluwa pụtara library nke nka mana Adasa Koki sị na ọ laghachitara mgbe ọ chọrọ ịba n'ime moto ya o wee gụgharịa ego ahụ wee wuo na $12,000 o wee laghachi azụ wee ya nye nwa agbọghọbịa ọ sị na mgbe o nyere ya na ọ fọrọ ya nnọọ ifint ya bụ na ọ tụwa anya ya na ihe a bụ ihe karịa ịnarị ọrịa maka na onye bịara iwere $1,200 bụ onye na $12,000 ya na ikwufere onye ahụ akwụfe ya imere onye ahụ amara mana ndị mmadụ na-asọ na ọwa asị ma na comment section ka ọ na-adị ndị mmadụ asị na nke a bụ otu n'ime series ihe na-eme eme ka ewepụtara n'ụbọchị nkịta ma a na-asị o nwere ụfọdụ ndị ka m kwuru ụdị agwa ahụ ọ na-eme mana nke Adasa Koki si na o nwere ike ịbụ eziokwu ike ọ bụ eziokwu maka onwere onye ebe a mgbe o mere maka na o nwere nwokorobịa pụtara na Instagram onye na-eme Uber si na o nwere chefuru pọs n'ime Uber ya wee mepee pọs wee hụ $25,000 wee hụ paspọtụ na ya mana o weghachiri onye na-enye $500 ndị mmadụ ya na sị na o bitara ndị mmadụ mmiri onye na-enye paspọtụ na $25,000 ya ka ị nwere ike inye ya nke a bụ iji gosi na ihe Adasa Koki kwuru bụ eziokwu na o nwere ike bụ na o weghachiri onye ahụ kwufere ya ụgwọ iji wee nyere onye ahụ aka enwere ebe na maka na ọ na-alaghachita na-esonyere anyị nke a bụ oge aṅụrị nke na-eme na isi mbido TV mana ewebe ọzọ ihe niile na-eme na ọ bụ naanị ebe a echefukara na ọ ka bụ Chibuike na-ewetara unu aka mgbe niile mana tupu anyị eji obere ezumike agwala m unu ofu akụkọ maọbụ nke ọzọ mana kịta mana onye nke na-ahazi ihe gbasara egwu ma ihe ndị ọzọ files onye bụ talent manager a na-akpọ Femi Esoro ọ pụtara tinye na Instagram ya sị na ihe a bụ ndụmọdụ ka ọ na-enye ndị mmadụ maka na o nwere ka ọ dị na ị ga-eme njem ịpụta na obodo ndị ọzọ ka a ga-esi na-emesi gị bụ nnọọ a na-eleghị anya ka ewu mmadụ n'ihi na iji paspọtụ Naijiria na-abụ iji green paspọtụ ya na-asị na biko nu na-ekwesịrị ilebara ihe anya maka na ka esi etriti ndị ọzọ abụ ka esi etriti gị o nwere ike ọ bụrụ na a na-asị ndị ọzọ bịanụ ka emerụ n'ihe ọsịsa abịa sị unu kwụnye na line maka na onwegwokwa ofu oyi nwoke kwuru ihe a na o nwere mgbe ha nwere flight delay ọ na-eje Doha nya ebe ha nwere connection flight ha ọ na-eje Hong Kong ha enwere connection flight na Doha ịma na ndị ọzọ si obodo ndị ọzọ ma France ma ndị ọzọ apụtara sị oke na-abata na ha nọrọ ọdụ ebe anyị nwere flight delay for 3 hours ya bụ ndị Nigeria asị ha mba na ha adịghị ala ọdịbata na kingdom ụdị ihe dị otu a ya bụ nke Femi ihe a kpara uche m dịka Femi siri na otu esi emeso ndị Nigeria n'obodo ndị ọzọ na ọ dịghị mma ya wee na-enyezi ndụmọdụ si na gị biko gbawa mbọ hụ na ị nwụrụ nwa gị n'obodo na-abụ obodo Nigeria ma na ihe na-akpata nka na ọ bụgodị na ọ ga na masị ihe ọ dịzi ọjọọ nke ụta iji asị enyekwu ndụmọdụ na gị gba mbọ ụgodị na ọ ga na
bikonu ndị ọchịchị anyị ndị na-achị anyị bikonu anyị mana anyị nwere ike ime karịa nke a biko nke a bụ ayịyọ maka na ihe mere onye ji wekwu ụdị ihe a o gosiri na orugo n'isi maka na nke a bụ eziokwu ilekwa ka a na-esi eme nnọọ ụfọdụ ndị ma ha pụọ ọ bụrụ ihe a ga-awụ ịnụ ya ọdụ ụtọ na ntị mana ya wee were ya ndị na-achị anyị gbaanụ mbọ menụ ihe maka ihe a mana ka anyị ji obere ezumike ọ na-alaghachite ọzọ akụkọ nke unu ga-anụzi kịta ọkpọkụ n'ọnụ dịka dragon